ndị nke m ka anyị na-agakwa n'iru. Akụkụ ahụ mmadụ, anyị nwere akụrụ. Ihe a na-akpọ akụrụ na bekee bụ kidney. Abịawekwe akwara, akwara bekee na-akpọ ya vein. Abịawe ụbụrụ isi. Ụbụrụ isi bụ gịnị? Brain. Abịawe ọnụ otule. Ọnụ otule ka bekee na-akpọ anus. Anyị abịawe akpụkpọ ahụ. Akpụkpọ ahụ ka bekee na-akpọ skin. Ọkụ ikpere ka bekee na-akpọ kneecap. Abịawe ọbụ aka ka bekee na-akpọ palm. Abịawe agba bekee na-akpọ ya jaw. Abịawe akpịrị bekee na-akpọ ya throat. Abịawe mkpịsị akụkụ nke bekee na-akpọ ribs. Wee mpi aka bekee na-akpọ ya akụrụ. Mpi aka ya ebe a. Abịawe olu ka bekee na-akpọ neck. Wee mkpụrụ obi. Cheta na obi n'onwe ya bụ gịnị? Chest. Mana mkpụrụ obi n'onwe ya ka a na-akpọ bekee na-akpọ heart. Anyị wee bịawe otubo bekee na-akpọ ya navel. Abịawe egbugbere ọnụ ka bekee na-akpọ lips. Abịawe ike ka bekee na-akpọ bottom. Abịawe egedege ihu bekee na-akpọ ya gịnị? Forehead. Abịawe ukwu. Abịawe ukwu ka bekee na-akpọ waist. Cheta na anyị nwere ụkwụ wee ukwu. Ụkwụ na-ebukpọm n'ala, mana ukwu ede-ebukpọm. Itinye kpọm ọ bụrụ ụkwụ, mana ọ bụrụ itinye ya kpọm ọ bụrụ ukwu ya waist. Abịawe apata ụkwụ ka bekee na-akpọ laps. Abịawe ubu bụ shoulder ka bekee na-akpọ ya. Anyị abịawe ime ajị ahụ body hair. Ajị ahụ wee okporo azụ spinal cord. Anyị abịawekwe imeju ka bekee na-akpọ liver. Anyị bịawe ọfọkpụrụ ka bekee na-akpọ lungs. Anyị nwere obo ụkwụ under feet. Bịawe ahụ na onwe bụzi ya body. Ahụ ka bekee na-akpọ body. Wee bịawezie anụ ka bekee na-akpọ meat. Achọrọ m ka anyị kwụsịgodo n'ebe a n'ụbọchị tata. Oge ọzọ anyị aga n'iru ka ndị nke anyị nwee ike ịmata na ọtụtụ okwu dị na bekee dị n'ala Igbo, ka ndị nke anyị nwee ike ilebe asụsụ anyị anya, ka anyị tụọ ehi ojii n'ehihie tupu chi ejie. Ndị nke m, udo dịrị unu.